otu Chaplinko Policing Explorers Chapol na hechafu bekee ewetego n'isi njedebe ọgbakọ ezumezu otu ụbọchị ha chịkọbara maka afọ bụ 2022 iji wee kụzie ezi akparamagwa maka ụmụ akwụkwọ na-agụ na ụlọ akwụkwọ gọọmenti ụlọ akwụkwọ sekọndịrị gọọmenti 265 dị n'Awka. Isiokwu ya bụ ọgbakọ nke afọ a bụ ịga n'iru n'agha na-ebu megide aja akparamagwa n'ụlọ akwụkwọ sekọndịrị gọọmenti n'obodo na Anambra steeti maka ọdịmma obodo. Theophilus Okoha ga-akọtọpụ gị ya bụ akụkọ. Ka ọ na-agbape ya bụ ọgbakọ, onye kọmishọna na-ahụ maka mmụta na steeti a Ọkammụta Ngozi Chuma Ude toro ndị otu a maka mbọ ha na-agba ịhụ na ụmụ akwụkwọ mụtara ezigbo akparamagwa ma kwekwa nkwa na ha ga-alụkọsị ọlụ iji hụ na enwere ezigbo ụmụ akwụkwọ na ụlọ akwụkwọ nke ndị Anambra. Ọ kọwara ya bụ isiokwu nke ya bụ ọgbakọ dịka ezigbo ntọala nke ga-enye aka iji kwụsị aghụghọ na ime mpụ dịgasị iche iche n'ime ụlọ akwụkwọ sekọndịrị na steeti a. Ka ọ na-ekwu okwu n'isiokwu bụ Consequences in Indulging in Cultism, Chief Inspector nke Education na Delta State Dọkịta Cyril Okoye rịọrọ ya bụ ụmụ akwụkwọ ka ha leba anya ịhụ na ha sepụrụ aka na ịbagide otu nzuzo dịgasị iche iche maka na ọghọm ya ma ugbu a ma ọdịnihu bụ nke ga-ebutu agamniru nke onye na-eme ya. N'okwu nke ya, Pastor Sam Obiora, onye bụ Senior Pastor Life of Faith Assembly International Nsugbe, gwara ya bụ ụmụ akwụkwọ ka ha hụ na ha kwụsịrị agwa dịgasị iche iche nke na-agaghị enyere ha aka na agụmakwụkwọ ha tụọ kwesịrị ma nke ga-enyekwara ha aka ịmara ihe ọdịnihu ha kwesịrị ịbụ. N'ozi nnabata ya, onye bụ onye steeti kọmandant nke ya bụ otu Kọmanda Joseph Ekwunife lebara anya na mgbe ha bidoro ya bụ njem bido n'afọ 2013 ma hụ na ha na-agba mbọ ịkụziri ụmụ akwụkwọ ezigbo akparamagwa na ịbụkwa ndị na-atụ egwu Chineke ma kwuo na ọ ga-eme ka Anambra steeti nọ n'ogo dị elu. Ndị ọzọ kwuru okwu na ya bụ ọgbakọ gụnyere Barrister Titus Akpudo, onye President General nke Asatu, Chief Lawrence Anikpe, Chief Chukwuemeka Udodeme, President General Ọhaneze Ndị Igbo, Dr. Nelson Omenugha, onye Special Advisor nyegere Gọvanọ Soludo n'ihe gbasara ndị ntorobịa nke onye nọchiri anya ya bụ Honorable Tochukwu Chinwụba na ndị ọzọ. Enwere ihe ngosi ejije nke ụmụ akwụkwọ nọ na Community Secondary School Ọkpụna mere. Enwekwara mmepụta akwụkwọ nke onye dere ya bụ onye isi ndị otu a Commandant Ekwunife nke a kpọrọ Out of the Crowd Season 2. O nwekwara ndị enyere scholarship na ya bụ emume. Site n'Awka, Theophilus Okoha maka akụkọ ụwa ABS.